Igbo man dị na-ege ntị. No. Unu ọbịaruola. Anyị zụkwa nkịta. Unu abịaruo n'ebe anyị na-agwa unu nke bụ gịnị? Eziokwu. Ọ bụ na ị mara ịgba maka nwanne Jukwesi. Agaracha must come back to our Igbo. Nne Jukwesi. Sweet Melanie. Testimony. Ezigbo ngabasị. Sinuguru na ndịda. Eziokwu banyere ihe niile. Gbankwe. Biko nụ, nke taa anyị nwere nnukwu ọbịa. Ebigi nwa. Ọbịa pụrụ iche. Mụ a na-akpọ ya ọbịa pounds and dollars. Child, make I say my house. Ịma nwada gụgidere akwụkwọ gụruo ya n'isi. Ọwụnde gara night school. Ezigbo kpọkịrịkpọ. Ọkaiwu. Child. Wee mazie kewu mma. Sapụ arụ. Baby Onye na-ekwu maka ya wụ nwada Oziọma Ọfọha. Biko kụpụ n'aka nụ. Daalụ. Imela. Thank you so much for coming. Ọkwa na o gburu opi o. Onye gwara m eziokwu because nwata na mma. Well, I need me more introduce. Just. Okay, come on. Amu Mrs. Chidera Duru. But you follow me no mom as Miss V. Again. I can need my fan for the because all could be over. AKA. Nemo. Igbo ndị ọma ndị mụ na ha na-ekwu. Aha m bụ Mrs. Adora Nwankwo. Iwekwana ike kpọọ m Ada. Yes, so. Ama chọta ihe a ga-akpọ m. Chiru. Any be more say so. Bana mbe so kpọọ nụ Chinwe biko. Chinwe alaya. Ọ gbasa gị Chinwe. Kpọmkwem. Thank you. Iwe ni. I don't do such a stuff. Iwe ni. No. Iwe AKA. No. As a man, just one question to I Icha Yes. Yeah. Yeah, call you sugar. Hey. Or trending. Hey. Mrs. Do. You know the came. All right. We never believe we ya. Okay. Yeah. Because ihe bụ mbịa kịta. Ihe bụ anyị bịa kịta. O ihe m ngụta na social media. Ọ dị ka ọ bụ Instagram. Otu okoro nwanụ chọrọ ịlụ nwanyị. O wee detuo ihe niile ọ chọrọ ka nwunye ya nwee. Ọ chọrọ ka the woman gba mbọ na-arụ ezigbo ọrụ. Ọ chọrọ ka the woman na-elegide ụmụ ya anya ma ya nwa n'onwe ya. Ọ chọrọ ka the woman nube isi n'ụlọ na ọ chọkwa onye na-agba n'ezi, ọ chọkwa onye na-achakashi anya. Ịhụkwa ihe o degide ihe ruchakwa ma 12. Na-ajụ nwaanyị mechaa ihe niile. Kedu ihe mere ha ga-eje ajụkwa elu uru nwaanyị ba? Chere ọ dị ka ahụ m ihe na-ekwu. Onye asị na ọ gaghị gwa nwoke okwu. Unless ma ọ nwanne ya nwoke. Ịghọta. Ma ọ bụ ụmụ ya ndị nwoke. Na ọ ga-apụ na social media. Ọ bụrụ na ọ chọrọ ịnọ na ya ọnyanwa ga na-akọntrolu social media. Ike gwụrụ. Mmadụ mechaa ihe niile. Kedu ihe mere nwaanyị mee otu ihe asị gịnị ka onye abụta etu? Because nwaanyị ọma ịmanụ iwu nnukwu ọbịa. Ka m jụgodi gị. Kedu ihe mere ihe ntakịrị ime asị gịnị ka nwaanyị bute? Ọ dị gị ka ụmụ nwaanyị a na-eweta ihe onwe nwaanyị ọbara uru ka ha bahụrụ. Biko gbagana ya kpana eze ka anyị nụ. Weta eze gịnị? Otu isiri kwuo, otu isi gụta na social media. O nwekwara nke m gụtara. Edemede ahụ si na ụmụ nwaanyị nwere uru n'onwe ha. Ndị oyibo na-akpọ ya intrinsic value. Okay now. Unu gara night school. Chere ihe ahụ for ndị gara night school. Let me repeat that thing for ndị nọ at the back. Uru ha nọ n'ime ha. A na-amụ ụmụ nwaanyị with uru niile ha bara. Once ị mụtara nwaanyị ọ bara uru. And onye dere ihe a compare ya to ụmụ nwoke.
ọsọ ụmụ nwoke uru ha ndị oyibo na-akpọ ya acquired. Ha na-amụta ya amụrụ anyị wetiri anyị unu nghọta. So onye ọbụla bịara na-ajụ uru nwaanyị ba onye ahụ a na-edi icheki ịnịdị mere ya ebere. Cha ebere memere unu ọwụ ihe Chebe ka kufere enyi anyị ka kufere ha n'iche. What a wow. So ihe na-achọ ịgwa anyị na nwaanyị bara uru maka na ama m na be m ya nwụ na anọ ome ya ị ga-ama ị ga-ama because m bata environment a change. Man, always shade to my beautiful husband. I be my handsome husband. Hello, Mr. Juru. I na got look at compliment. I want a guy man opuro. But you know, we can survive. I don't think she's queer now. One bara eji wuru. Uru ai bara ana akota. When what do you think? Iche na chikọwata nna soro ihe kwuru ugbu a. Ị na chikọwata na ụmụ nwaanyị si n'ezinụlọ pụọ, ụmụ nwoke aga survive. Nne m ọkwa ihe m cheo. Ha nwere ike survive na chere ka nkwucha. Ha nwekwa ike survive ya o. Mana to an extent. Maka na o nwere ihe m che. Ole esi nwoke ahụ umoruru ya ala. Mana o nwere ụmụ nwoke nọ na be ha ma otu aja agbanye gas. Okay, come back to Biko bata. Mam like data na statistics. Asonyo ko. Nya. Only statistics emere. O gosiri na ụmụ nwoke generally the dependent na ụmụ nwaanyị. So ịkpọkọta ụmụ nwoke 10, kpọkọta ụmụ nwaanyị 10. Ụmụ nwoke 10 aga anọli n'onwe ha naanị. Because ha chọrọ nwaanyị ga-eme 1 2 3 ofu abụọ atọ anọ ise gụrụ gawa. Idosa naanị nwaanyị n'onwe ya. Because ugbu anyị na ụmụ nwaanyị na-arụ ọrụ. Anyị niile onofu na-arụcha ọrụ. Ụmụ nwaanyị rụọ ọrụ weta dị ego. Ha ga-eshi nri. Ha ga-amụ nwa. Ha ga-elekọta ụmụ. Ha ga-legide nlọ. So achọghị m ikwu ọtụtụ okwu ịbịa compare wa ma 50 ma 50 n'akwụkwọ ma ihe dịka 50-50. Okay na ebe akọ nọ ya ihe nwere wụ 100 so ebe ọbụla ịkọtụrụ m ga-enwe 150-100. Yes ekwere m na ihe o kwuru because isi ihe niile na-emewu 100% ime 60 mme 40 ekwetecha m na ihe ahụ because ịma na oge na-enwe ntụgharị ọ bụrụ ka anyị were ọwụrụ ego na Chineke nwere ike mee ọ bụrụ na afọ na ọwụ na ọgụ nwa nụtara karịa di gị ị ga-asị na because mụnwa ọgụ nwa nụtara karịa because na ọgụ nwa nwoke si ihe ahụ ikwesịkwuru ime mee ya ebe Chineke nyere nne gị aka gị akpata ego karịa you understand so ememe ihe 50-50 ahụ ọ dịcha mma ọ wụghị straight road ịghọta so ekwenyere m na ihe o kwuru onye nwe ya o weta 100 ya maka na ịma ọlụzie short na bịa 100 the covers ya up ebe ịhụnanya ga-abata ịma na ụmụ nwoke na-ekweghị ha ga-anụ nwaanyị ha ma nkwe ka nwaanyị onwe nke o mere ọ bụrụ ọ ga-ekwe ka nwata nwaanyị rụọ ọrụ akwa ya ọtara ọ dị ndị na-ekwe ka nwunye ha baa kichin akwa eziokwu kwa hapụ isi nri ọ nwere ndị na-alaikịrị ya o wee eme na social o wee nwa nwoke ọ sị na mba nwunye ya ma mba kichin ọ nwere ha chọrọ ịkpọ na abụta odogwu amara ya odogwu amara chef ka chef ga na-eshiri ha ọ pụta ọhụ nwunye ya achala ugo ya na-eshi yabasị mana o nwere ndị ịma onye ọbụla nwee ka ha dị na be ha akwa ya ọtara mana ihe a na-ekwu bụ ile anya o nwere ndị na-asị achọ m ngalụ nwaanyị na m lụta liability wee dosa n'ụlọ but ọ bụgodị na nwunye gị anaghị arụ ọrụ ị ga-asị m na onwe ihe ọ na-adosa n'ụlọ ngwa
ọ bụrụ na ị kpọrọ mmadụ dosa n'ụlọ si ya sara m akwa ọ ga-akwụ ya ụgwọ ọ ga-elekwara gị ụmụaka ọ ga-asa akwa ọ ga-edozi ụlọ so house help si kpọ house help ọ ịkpọgodi tutọ maka ọ ga-eme homework ịkpọ tutọ si abịa tutọ ụmụ gị ego ole gị na-akwụ tutọ mana nwaanyị buru ibu ihe niile anyị na-akọ ọwụ na ezinụlọ niile ka ọwụ nwaanyị na-arụ ihe ahụ ọkwa eziokwu o nwere enyi m nwaanyị ezigbote enyi m nwaanyị ọ di ya na-eshi nri yes di ya ahụ nwere younger brother ama m otu esi iri ọfụma ị na-eshi m na-ele ma nne ọ pụtara ya o so nọkwa ya so ịghọta mana otu ọrụ ha dị is all di na aka nọ n'ụlọ because ma na-arụ ọrụ bekee so oje ọrụ na early in the morning 3-4 natago ya nwe onye ọrụ ya oge ya adịcha very stable so sometimes ọ na-arụnye ọrụ n'ime abalị so ọ dị ya ọ na-like ishi nri so na enyi m nwaanyị a shiri nri with special location so no chere ọ wee enyi edi ya na ọ ya na-eme homework ọ ya na-eshi nri ọ ya na-arụ ahụ adịghị ụmụaka ọ di ya ga-agwa ya si ha ahụ adịkwa onye ahụ ịghọta which is on a normal day ọ ya asị na ihe ọrụ nwaanyị ịghọta no ịma na a na-eme na social media ịma asị ha such a nice man he bathes his children mba ọ mụ aga bathe your children ị na-ebisit ụmụ mụ na gị so mụọ ihe ikwu na o nwere ihe kpata ya like etu chi kwuo ọrụ ya ọnwụ otu ọ dị ọwụ nwoke niile ga-eme ya ọwụ nwoke niile ga-eme ya ka nkọrọ unu na ụmụ nwoke bụ na ha bata n'ụlọ o nwere ike ịbata n'ụlọ ihe na-akụ ile anya elekere 20 nke ime abalị ọ batara n'ime ụlọ o leela nwunye ya na-ehi ụra o leela onye ọbụla alabala mana m ga-ekwu ya apụta ha kpọte nwaanyị mmadụ si ya nne na-achọ m iri nri asị na ọ chọrọ iri ụzọ kichin asị na ọ chọrọ iri nri n'ọlọ iloi ya ga-emeri ya nri ịma na enwere restaurant 24/7 na Abuja iche na ha ga-ekwe o nwere ndị dị otu a because ihe o filiri bụ na since ọ pụrụ n'ụlọ na nwunye ya nọ n'ụlọ atụrụ m ụkwụ elu na-ele TV ọhịa ha na-eche so ha bata ha ga-akpọlite nwaanyị mmadụ na-ehi ụra si ya agaghị rụọ ihe ọ dịghị mma chekwa na nwaanyị ahụ na-alụ isi ọwụwa since ụtụtụ ya na ụmụaka na-alụ ma nke okwu ekwu ma nke okwu n'aka ọ dịghị mma a na-ekwu uru nwaanyị gba nwaanyị ọma dịka obiara anyị ịma na-ekwu nwa iwepụla ịma na ọsọ onwe biko nwaanyị ọma ịma a na-ekwu uru nwaanyị ba ịma nwa onye unu anyị kwurule ihe gbasara ịmụ nwa mba ịma ana m achọ ikwu ihe gbasara ịmụ nwa maka na ọ na-ịma enwere m personal experience m ga-eche na ọ dị ka mmụchaghala nwa ekwesịrị m ijọs chili ukwu m elu dị n'ala maka na ama m ụmụ nwaanyị na-ata ahụhụ tupu ha amụta nwa so a na-ekwu uru nwaanyị bara nwaanyị ndị mmadụ ha na-echeta dị ịmụ nwa na-eme asị ibe maka ịkwesị ịmụ nwa ịmụọla na ya so bit o nwere vidio m lere na social media nwoke adịka ọgwụ onye pastọ ka ya na-akpọ ya n'Igbo ọ nọ na-ekwu si nwoke ọbụla so nwunye ya baa labor room hụ oteshamụ nwa that nwoke ahụ can never be the same again. ị mara ọ na-adị ize o nwere ndị nwunye ha na-amụ nwa ha nọ na beer parlor akpọzi ha na fon sị amụọ na sịga ọmụrụ gịnị sịga ọmụrụ nwoke 2 crates ka ha na-eme maka ya weta azụ ha amaghị nwaanyị na-ahụ
ha amaghị that na o ruolela ọnụ ọnwụ lọta yes ghọtara and ọ dị ka anyị nwa ụmụ anyị so na hia because sometimes ịma ihe a na-asị strong woman ha yi oshika o nwere comment m gụrụ ụnyaahụ just ụnyaahụ nwaanyị Chineke kwadoro si ya nwa na-eshi ike na ya ọ mụrụ nwa ọsị CS ọsọ lara that day ashe chere ọ okwu gị ọ sị the next day na ọ gara ahịa CS m wetara gị ya na CS sushi gị ya CS wụ the next day gawa dị ije okay amamo additional CS but ọ mụrụ nwa okay ọ mụrụ nwa na the next day na ọ gara ahịa zụọ ihe shie gwogwo ezigbo nwaanyị na ihe na-eme ya wụ na o shiri ike ọ gbachiri ike nwaanyị ọnwụ ndị ahụ na-akọs ihe anyị na-ekwu ihe a somehow the issue mmadụ a reply ya si ya ma gị nwa ma di gị una like you don't like yourself your husband does not like you because hapụ ihe ahụ ihe mee gị nwa ahụ ga-atagide ya na ọwụ dị about to take ishe feel at that point doctors ga-agwa gị ịmụọ nwa ihe gara tụrụ ahụhụ mbere ịmụcha nwa izu ike ahụ gị n'idiri ịmakwa ihe ahụ nwaanyị na-aga gabigara ịma ihe ahụ nwaanyị na-aga ihe a chọrọ ka ha si o shiri ike ọhawa na-eme elechazie ya gị nwa maka ị gadị ka asị gị na ịdị lazy asị gị ibu Jizọs gịnị ihe nwaanyị gị ịmụrụ ihe na-amụbeghị before ọ na ọ bụghị onye amụrụ ọ gara ahịa o mere nke a mana ihe m ga-ekwu bụ ihe a ụmụ nwaanyị emezila ụdị ihe agwa nwaanyị eziokwu biko nụ ịdị entitled at least ị kwesịghị lift anything if not inye nwatakịrị ara for like 2 to 3 weeks the only function gị wunye nwatakịrị ara ṅụọ mmiri ọkụ ji zuo ike onye ọ kwesịrị iwu ụmụaka o nwere ụmụ nwaanyị ha mụcha nwa ntutu niile ha bụ n'isi onye nke eze ya na-efu o mere mgbe m mụrụ ada m eze m ada ishiwa I'm telling you na mgbe kwuru ada m o nwere ndị ha mgbe mụrụ ada m my future ada but o nweghị ihe ga-ada nothing remove ụcha nwa akwụghọtara ha mụcha nwa like this ha ga-enweta onwe ha o nwere ndị ha bụ ịmụ nwa bụ BP abịa ma isi mmebi o onye ma ma isi mmebi ma isi mgbakọ o onye ma nke ya wutecha m maka ọ mụchago nwa nọrọ ịmago asị ya na BP ya dị high ọ sị ka ọ na-ama na-ejunu ya chekwa n'ihe ọ ga-eme akwụghọtara so kama ọ ga-aṅụnwa ọgwụ ọ sị ihe BP ahụ amamonye nyere advice ya na ya ga-akpewe ekpere na BP is not your portion ụmụ na-aṅụzi ọgwụ ka ofe siziri ekpere ọ na-eme NSPPD chere ịghọtara faith without works gịnị agbasa gị mba unu na-ekwu na site ka na-agọ mmụọ akwụkwọ nwa Chineke I belong to Jesus abụ ihe ha na-akọ otu a ka nwata nwaanyị si mekata si na ọ na-amaneji ịmago ọ nwụrụ anyị na-ekwu ọ nwụrụ nwatakịrị eru dị 2 weeks ya adịghị abụrụ ihe mwute o nwere ụmụ nwaanyị na-agabiga ihe ndị a bịa onye nwere ọnụ wee duso ọnụ ka sungube isi ka ihe nwaanyị na-eweta ezinụlọ sị gị ajụọ ya onye gbajuru m ya ọzọ mụ na ya ga-enwe ọnwụ anyị to a large extent ụmụ nwaanyị wunde yes to a large extent nne m ahụ millennial gens okay millennial gens so the violence by nature ha try am too much make it that's okay after even you can see better my hair na ozugbo better so ebi so ọnwụ anyị ụmụ nwaanyị na-eme nga ụmụ nwoke akwụ ya ọnwụ eziokwu ọnwụ anyị na-eme nga ụmụ nwoke bịa gị na-agba kirikiri gị bute tray gị ịhụkwa nje mmadụ savụ gị onwe ndị m gara na nke enyi m nwaanyị ọ na-ebupụtachi ihe o ji enye di ya nri ayụ onwe onye bịaganụ ọ sị no
the man just walk her down like Jesus. Oh, he's You spread. Meanwhile, the man will be a visitor. They do me only to one bucket of what to Papa Chinchim on a mini. Your maker, your pass ya. Nani okay do. Only who? You'll be a continue na come study. You richer. Imana woka imecha kwakaya. Make one send ka Jesus. Ma tuwe bombom we. So I believe room na umwanyi ai nenyenga. Mana ha ikuru nizi. O we ndega agbagogo. I got don't give man for mama. Ha sigi mgbe nne na nna ha. Na na-ebusi ikpere n'ala. Ngwano. Ha nwere ni problem. Oh, when they go because chere. When head is ikpere n'ala. I won't dey Yoruba. No je. I won't Yoruba when we ikpere n'ala. O we ihe dey njo. Ni self rundigini. Kai ari I'm a child of God. I know what's right and I say it. Onwegi ihe dị njọ n'inyere di gị nri. Ọ bụrụ na ọ dị gị mma that ị chọrọ ime di gị ka ọ bụrụ Lord and Master. Okay, ma ịhụ gị ya as ihe ọjọọ nsogbu adị. Pass were even gaga azụta more coolers. Ji ya pass ya rie. Ọ nwere ike ọnwụ ihe ji ọlụ di na nwaanyị ahụ. Ịghọtara ihe na work ma wụ ihe na work. Okay, gị sasa gị work gị ma say exactly. So otu ahụ ka ke nwaanyị ndị na-akpọ ya ihe. Ndị na-akpọ ya ihe. Ndị na-akpọ ya ihe. Ndị na-ahụ ya as ịhụnanya, when I say acts of service, that is the way they showed love to their husband. When them, ka ha mere I'm waiting for your mana. Ọ bụrụ that ibezi bịa gbakwasị ụkwụ si na ọ otu a ka ọ kwesịrị ịdị ebe a ka ga m ịmaba n'ime River Niger because ọ dịghị otu ahụ ka ọ dị ihe a na-eme n'ihe gwa wọkụrụ aga wọkụrụ B ịghọtara because ime nke pass anya ahụ di ga-abịa sị gị gịnị ka ị shiri ya ofe onugbu ajọ ya kom tabai then effort niile ahụ i mere awụrụ gị wasted. O nwere ndị na-eshi nri every day fresh food every day Chineke chiboro ị ga-eme moi from start. O nwekwara ndị na-amaghị ha. Ifuru ndị na-agwa gị ọ bụrụ that ni onwe ihe kpọrọ ya o nwere onye ka esi na ọ na-eji ikwe asụ moi na blender ha dị cancerous. Beans a na-eji ikwe ya esu. Ọ na-eji ikwe beans but ịma ọhịa ji iji eme moi. Ọ dị blender dị cancerous. Ị ga-eji ikwe wepụ ikwe suo ya. Enwere ya gaa n'ahịa na ndị ha na-enye. Ọ dị cancerous. Also ọ dị cancerous. Ọ si n'ichi ime ya. Gị wefụta ikwe. 30 by 3 food dị gị. Okay, mba ị ga-esi okugodi dị beans. Itete 6 beans agaghị akwụ. Mba di anyị dị nri gawa ọrụ by 7. Yes, ị ga-etete by 3. Nwaada na Twitter na. Nwaada ahụ na Twitter. Onye na-etete by 4 mere di anyị. Ọtọsọ laikiri ya. Ọ laikiri ya onye ka anyị ga-ajụ. Biko so ka m jikọrọ unu nwaanyị na-arụ ọrụ maka na ana m enwe sometimes m na-anụ onwe ihe ọrụ ga ọ nọ n'ụlọ ọ na-eme ma na-elegide ụlọ na-eme but ọ na-arụ ọrụ does it reduce from value nya what nya biko ka jom yes because ịmọdụ ihe a ile from one angle from another angle lele ya from societal angle so we can go back to the genesis both literally and metaphorically. Literally and metaphorically. Ada. Asa on the next colleague. I will educated colleague. So Genesis literally in the sense that Genesis means nambido. The metaphorically kwa ote Chineke shikwado ya. So kwesịrị dị. So Chineke kere nwoke, kee nwanyị. Na Bible first. Obuzo kee nwoke. Nye ya aka ọrụ.
si ya mee ihe a o buzi ihe aka ọrụ before ọ kpọtara ya nwaada Chineke wee a girl dad. My learned prepare the table before our enemies. Them on carry enemies. Okay, so the enemies are there. Sorry. They are what doesn't want. Everything they set. Yes. First. Then can fast forward go din we ha rupuru isi. Chineke asị maka isi rupuru. Nwoke snake o kwa nwada o koziri ya. Kuwe. So Chineke asị Adam maka ihe mere ị ga yes, you down with that that's your own. Chineke nyere gị aka ọrụ. Why ọ ga-asị ị ga-ata nwa. So I got back to it. Nke why now ịmụ nwa. Yes. Final. Yes, because I like this. Oh, I nefe Chineke I na-eme ka I got down to it. Okay, ga-eme ihe o kwuru. Nke nwoke wu ịrụ ọrụ ịkpata ihe before akpọta if o si ya this garden take care of it and tend to it. What does it mean? You sweep it, you prune it, yes, everything. What are you? Oh Jesus! When you wipe it like everybody, wait till your full scarf sheet. Because I didn't prune. Thing is there. They prune. I can't get put out this. So yes, as I was saying, so I got back to it. Chineke my everything from beginning to the end. Yes. So you know, but by the grace of God, I want woman Chineke. I'm a that role in I cannot, but I need the he got through the ofo in a but the roles cannot. I am just say it's a train. Yes. Na value why the interest. Yes. Now outlay. Intrinsic. Wow. Yes, sorry. So it got back to it. On the happy boy, everybody throw why you a girl boss. Iji boss. Baby boss. Ihe ọzọ ọbụla nwaanyị na-eme plus. Yes. Ịga school. Plus. Yes. You need the Higa school before your value as a woman. I'm gonna get the complete. But I decompose. Okay. I'm not like you man compare, yeah. Because I know about okay in that value. Of course. Oh, I can have your tomato. Like when you're not working. Intrinsic value. Yes. Okay, in their value. Without them, why are they complete? Yes. But some wine, Ajuja Hana, Drama, we won't dream what they bring to the table because Ajuja Ho chat. Or you will see Metronia Ajuja here. Wine, once more wine, value at the 100%. It's intrinsic. Mogara school, Mogara school, in her blow, value at the 100%. No. N'elu intrinsic ka anyị ga-eji baa n'obi ka anyị ga-ji ọnwa ada ọzọ ka ha gwa anyị ma ha bakwuru uru ma ha baghị uru ma nwaanyị ọbara uru ma nwaanyị ọbaghị uru anyị na-abịa ịgwa anyị uru nwaanyị ba n'ezinụlọ mana society. Uru nwaanyị bara n'ezinụlọ na society anyị nọ na ya amaka. Ka mbido n'ebe amụrụ ya, nwaanyị ya ebidogodo n'ebe amụrụ ya, kwachibe na-enyere nne na nna ya aka. Ọ gakwa di ebe a na-anụkwa ya, o bidokwa ebe ọ kwụsịkwa ebe nne na nna ya,
mebekwa di nwere nwaanyị eweta ụfọdụ ọ bụ kịta n'obodo na-abụzi nwaanyị na-ebu ezinụlọ kịta anyị nọ na nwoke tutu nwoke aba anata nwaanyị emego ihe niile ọ dị mma di ya ma di ewetalụ ma nwaanyị o nwere nwaanyị na-eme ezinụlọ ka ọ dị mma Okay. Uru nwaanyị bara buru ibu nke mbụ na nwoke adịghị ebiwute atụ nwaanyị nke abụọ na onwere nwoke ọbụla ya nọ si na ọfụrụ nwaanyị si na ọ laikiri ya na for my own because na mụ nwa na onwe nke m na nọ mma mfụ nwaanyị si na mma laikiri because ama m na ma anụbe bọtụ nka ga-anụkwa ewepụ ịmụ nwa uru nwaanyị ọzọ nwaanyị bara n'ezinụlọ ọnụ ụwa ewepụ ịmụ nwa nwaanyị bara uru nke nnukwu maka nwaanyị bụ onye nchịkọta ọ bụrụ na nwaanyị abaghị uru Chineke bụ onye anyị na-ekpere mgbe o kechara Abraham mgbe o kechara Adam ọfụ na ozuru oke o wee si n'ahụ Adam wee wepụta ọkpụkpụ o ji wee kee nwaanyị onye a gosiri na nwaanyị bara uru maka na o nwere ihe nwaanyị ka ga-arụ mmadụ na-ege ntị unu anụlanụ ụmụma unu ahụlanụ onye ọbụla minus ndị ka anyị hụrụ onye ọbụla kwetere na nwaanyị bara ezigbo uru ịghọta no because ịma onwe ndị na-anụkọta ha si like they always say and I say in English what do you bring to the table ndị mmadụ agwa gị that how gị how would the table onwe ihe m chọrọ ịjụ onye ọbịa anyị bịaranụ ele ihe ị ga-ekwu maka ụmụ nwoke ga-asị achọrọ m onye na-arụ ọrụ achọrọ m onye dọkịta ọ achọrọ m onye ọkaiwu nwaanyị batazie na be gị isizie ya ahụkwala achọrọ m ka ị nọrọ n'ụlọ achọrọ m ka ilegide ụmụaka gịnị kpata ụmụ nwoke na-eji akpagodo ụdịrị ọgwụ agwa witchcraft because gịnị ọzọ ka ị ga-akpọ ya enwe onye dọkịta ọ gụrụ 6 years 7 plus medical school ị ga-kpọrọ ya n'ụlọ ya lọgide n'isi ya kwụsịrị ọ dịka ifata mmadụ ihe ga-akpọ wickedness ọ dịka kwa ndị chọrọ enwezi ihe a na-akpọ traditional wife ị chọrọ traditional wife ị ga-akpọrọ onye na-arụ ọrụ ị karịa woman then si ya nọdị n'ụlọ this topic nwere ngalaba buru ibu ihe na-ebute ha lụzie ife ọsọ ya nọ dị n'ụlọ na ha aga ọrụ na-ehe etiwa obi ụfụ ya ama na-ejiwa ịbịa na social media gaa comment section ọ na-ewute m honestly ọ na-ewute m ọ dị ka the essence of ụmụ nwoke ha wọtala ya down onye ọbụla chọrọ onye na-abịa inyere ya aka onye ọbụla enyemaka adịghị njọ ọ bụrụ that iji ọnụ ọma soro dị enyemaka ọ dịghị njọ ọ nweghị na-echere ka m will help already ụmụ nwaanyị will help ịghọtara onye chọrọ ka m bịa bụ ikpere n'ala na-asefụ gị nri then imecha gị isi m hey ịma na enyemaka ekwegodewo maka nwaanyị ịnọkpago ego ya ụmụ nwoke mana ha sizi gị na ha chọrọ 50-50 gị na nwoke na-akpa nkata ya na-ajụ gị ele ihe ị na-arụ bifo ajụọgodi gị ihe ọzọ asị gị ele ebe ị na-arụ nwoke ajụọla nwaanyị bifo ego ole ka ị na-akpata ka ọ ma nke gị ọka kọmara ihe eweta so ụmụ nwoke because ama m si mgbe m toge na ndị mmadụ anyị bịa decode na awụ m a little bit of an old ihe millennials no my listen mgbe m toge nko na ajụkọ gị ihe ị na-arụ ọ gbasa ya ị ga-ahụ ebilonie ya lụọ secretary yes now you have value secretary ahụ your value your value not there onye mere ị ga-ahụ ya lụọ house help ịwụ nwaanyị your value is there there were house help you president ụmụ nwoke na-alụ down yes ụmụ nwaanyị na-alụ in fact ihe niile na-ekwu dịka ihe m detara anọ na-ajụ o nwere nwaanyị ndị ọcha o nwere onye
onye ojii like na-ajụ ndị mmadụ no street ya bịa gwụcha na-ajụ afọ ole ka ị dị kwere ya ọ jụrụ ya afọ ole ka ọ dị ya sị ọ dị 35 ọcha lady ya sị ya ịlụọla dị ya sị mba ya jụ ya gị nke ị na-eme ya sị lọya ya sị ya so na why ji dị single ya sị because na ọhụbe na ọ chọghị ịlụ onye ọka onye yọtara and ihe o kwuru and funny enough na comment everybody was against her and me I thought she made sense even women I thought she made sense because I say I know a reason of ihe o ji chilu onye ka no we lawyer no we masters no chọrọ onye ọ ga na-amụta from ọ chọrọ onye ọ ga na-elele anya and no chọrọ onye ọ ga submit it to no ga dị easier for her to submit it to onye kaya than onye ọka so the woman the guy ajọ ya but ụmụ nwoke now ga-alụ down yes because nwoke chọrọ onye ga-look up to him yes and that's the natural order of things it gets me that everybody na comment say Chineke I'm taking too much or every other person dey daft ọ ga-arakwa ahụ gaa hụ nwoke ga-achọ step back that's nwoke ga-achọ nwoke nwere obi umeanị ga-ajọ ọsịsị mba ka m nọrọ ka nwunye m shine ya naturally most nwoke like the ụmụ nwanyị shine more than them mana ụmụ nwanyị anyị sokwa na ihe na-eme this issue anyị na-ekwu maka ị ga-ahụ onye dị as accomplished as Ngozi Okonjo-Iweala ga-asị gị no matter how busy m dị ana m eshiri di m nri ana m asa ụmụ m ahụ ọwụkwụ ọjọọ mana ndị na isi ha gbarigo ga-asị look n'elu ihe ngosi Igbojo na-ewu ọwụ na ọ na-adị every day abalị ọbụla ya bịa shiri o nwere ike wuru nwansi 4 months ọ ga-eshiri ahụ do you understand ọ wụrụ that anọ m n'ụlọ nwee ihe na-eme ka m shere di m nri shere ụmụ ọ dịkwa taa m nọ n'ụlọ ka m mepụ mana ndị iberibe mba ihe mere ụmụ nwanyị asịghị ịchụ ishie nri ịba before ịba dị marriage kwesịrị ma because anyị kwuwe ya your roles to traditional nwanyị shie nri but ị mara ihe a nwanyị shie nri nwoke provide akụkụ anala extra everybody ma ebe aka ya ruru ị ga jidenụ okay man everybody we are all managing in one way or the other natural my posh I cannot afford it so manage can I my tuke you understand ị ga-ahụ nwoke na manage he will now go high up there doro nwanyị everybody and ha ga-asị gị what do you mean onwe nwanyị everybody nwere as nwoke owu baba shop lile ka ị ga-abalị isi ọwụhụ o nwere spam bara first enye m ti mmana na check godi my account balance this ha just got a call maka na ịma no bill na gị oge ị give me turn into akwa enye gị champagne gị say hello I'm coming one day so ha ga-aga hụ nwa ada hụ nwa president ọrụ ya si ya enyi m nwaanyị m na mite Nigeria ya ọgwa m na ọwụbe mmiri na ahụ ya before eziokwu m mụ ya nọ na-ekwu nsị ya so I brought the bucket m weta the bucket were the iko ji were mmiri ọ sị m wow asị iji bucket shower or bathtub you know baba bucket bucket and so ịkpọrọ dịrị onye ahụ gị kpọrọ ya n'ụlọ gị ọwụkwa na onye ọbụla enwe humble beginning you can have your humble beginning ịkpọta ya n'ụlọ gị ị ga-enwe washing machine gị bịasịzi ya bịa du na oche eziokwu ha sị gị duzie n'oche sawa onye na-ahụbe bucket iji awụ mmiri na ahụ you understand ọ ga-awọkụ anyị na anyị digwo nwanyị eziokwu onye ọbụla ị ga-agalaga tie aka ebe aka gị na-eru onye ọbụla were level onye imeme onye kumbom ị ga-achụwa ịlụ MD Bank because ebe ka ị ga-ebido where you want to start the work nwoke chọrọ onye na-look up
to him. Yes. Because it's easier for submission and when nwoke na like submission. Yes. Mana nke ma like ho bụ ụmụ nwoke na-achọ onye ga-look up to him. Ọ bụrụzie na ọ bụrụzie ịma onwe ndị ha si anụ na nwunye ha na-enwe actually nye nwunye ha promotion ha block ya. Ewe. Ka wozi amụ. Ibe amụsụ. Amụsụ. Because I think na enye nwanyị a promotion na ọ ga look down on him. In agafa. I want to look up to him. O nwere ịkọrọ na onye na-abịa ehichara ya ụlọ. Nwanyị. So o nwere di ya ọ dịkachiri ya n'ọrụ ọ na-emekwa this menial job or something ha nwere ụmụ so onwe ha ọrụ so ofu ụbọchị the woman akpọ ya si ya na ya chụọ nwaanyị ya n'ọrụ Okay. Why? Na ọrụ na-arụ na-aba ya n'isi because ọ na-eweta ego and mind you they had children and he does not have any source of income. Okay now. So instead of like for real. And also, in fact, what threatened the employer said, "Show why you know, make sure you know, check from a chummy pahi, like diabolical." Oh, in the money the community. Show you know, a good can go on any affection. For real. Because na asị na mmadụ amụsụ awụ na na-efe n'abalị. I am just saying the first word I say witchcraft. Ihe awụ biko nụ ka anyị mee n'ọfụma. Unu ajụzila nwaanyị. Unu agbakashi m ahụ. Ịma nna like ikwu nkwụsị ekwere ukwu ịmụ nwa. Ịgbakashi m ahụ gị hụ nwaanyị na-ajụ ya gịnị ka ọ wete. Elu uru nwaanyị bara. Kama Izọs nọrọ legide ụmụaka. Nna m ị nọrọ legide ụmụaka enye m gị 2 days. Ara agba gị. Ịfụ na road. Dị kọsịrị ya. Ụmụ nwoke bara uru. Ụmụ nwaanyị bara uru. Onye ọbụla ajụ n'ibi ya gịnị ka ị bara. Because anyị na-ajụ gị. Ha uru ka gị ka ị bara uru ka anyị. Gbam. Biko nụ. Nwaanyị ọma. Unu mmanụ mmeghala nwaanyị ọma. You understand? All this is time for gịnị. Because ihe na-ekwu ọnụ chọrọ ịdapụ anyị. Anyị na-eme egwuregwu. Game master. Yes. Okay, why am I here first time? I'm the game master here. Millennial Gens A. Game master Miss V. Okay, so Keta. I'm not there before. I made a mistake also. Concentration in Hannah. So concentration. I give me a consent. So mko oga gota. Kokagota. I gave it up from Chiwendo. So consecutive I know states Igbo. Eastern Wasamoro not on of York, but that's your business. 2, 3, 4, 5. All that way back. All that right the same. I went the 6 states and I share from. So I like states you gonna Igbo states, Eastern states na Nigeria. Conse Imo state, Abia state, Anambra state, Ebonyi state. Okay, Rivers is so right. Game master. So all the kids no know last night. Ka anyị kpọọ aha ụmụ nwaanyị nwa aha Igbo biko nụ onye ọbụla trayela m aha ụmụ nwoke aha ụmụ nwoke wa aha Igbo n'otu isi na-achị aha ụmụ nwoke gị na-achị n'izi ka ihe na-apịazi
you not corrupt on that against me. You're not corrupt on you. How the hell have one dog? That one dog, please. All the like, all the can. Conse, Chijioke. Chukwemeka. Chima. Ozioma. Ikechukwu. So Ben, I'm gonna what? Ikechukwu. I decoded it. Hey, so Ben, now we go no. Chima. Chijioke. Ekene. Chijioke, Omereke. Oh, that. Chijioke. No, get in the issue. We can't Oh God. Why Oma? I'm a piano. God English. God bless you. You heard each other. Na ota. Pokiri pojo. In a good way. In a perfect way. Thank you so much because we hide nyegi. You get wet hole. Yes, I get whisper am kan opeka. Or they compared to the intrinsic. The intrinsic And the pruning. Onye na my intrinsic onya ho na gi ya. Biko actually nyegi. Without your tissue wine. Just to tell you thank you. Nnam biko wete. Dalurin. Thank you so much. Oyoma, unu ge menu mo drum roll, unu mo. Okay, lady. Thank you so much. Thank you so much. I think I kelegi. Thank you for coming. For adding color. To this our beautiful in here. Iman. I gonna have that you can be Igbo and be chic. Beauty and brain. Yes, so together. Yeah. Bikono, uno manai. Here the Eziokwu team. And our beautiful visitor. Because I know now all social media. I will tell me here in the social media. Because so na anyị. You can go. No. Ani iso anyị no. So na anyị. I know na Instagram, X, TikTok, YouTube, Facebook, and Eziokwu talk show. Yes, oh. Because so na anyị. Till we meet again. I mean, and there with you because English because same mom is V. Till we meet again. Miss V. Thank you so much. Ngwano. God. Agaracha must come back to Igbo. Sweet melody, testimony.